Eze gbanye ọkụ, eze gbanye ọkụ, eze ebe a Penn City, eze ebe a Chicago, eze ebe a Wakaga, eze ebe a Haiti, eze ndị bank eburule bịa asị na a ga-akwụ cyber security ka asụ cyber crime. Nna madumo nna imagine nwanne arapụ ndị POS na iberi ha bank Nigeria chihuo ahịa n'ọdụ nwanne Nigeria chihuo na-ebute another one na-akwụpụ na-agwụ men ike emecha elu mal enwedị ihe men ga-eme agụtakwa follow instruction ọnụ maka na ọwụnụ na gọọmenti nna ụnụ ga-ewere nwayọ biko na ke 2% ọnụ na-ekwu nwanne ụnụ na-emezi ọwa azaman ka ọ na-owozi eze nke ọ na-egwuzi ụnụ ga-ewere 2% ụnụ awụzi azaman nwanne n'ike gwụkwara ọnụ ụnụ ga-agbara ọgwụ ọnụ ṅụọ eze ụnụ ndị ọzọchi na-adịpụcha 2% na nwa chenji anyị na-eseve na bank ọnụ na ọdụm iwere maka ego na-edemezi n'ụlọ nwanne nwanne inwe mbọnk nwanne